Biko onye ahụ ya ebusha ka o ruo ụmụnne ntị, ndị ke nwaanyị, ndị ke ụmụ agbọghọbịa, ruo ndị enyi ntị, ikwu na ibe ntị, n'ihi na enwere ihe mmadụ ga-ahụ, ahụ ajụọ ya oyi, ya echeki ihe ọ chọrọ ime, ma ọ ga-aga n'ihu mee ya. Anaghị ede ya n'ihu, ọ mkpebi. Onwe onye na-apụta ya sị lekwe etu echi ga-arụ, ọ na lekwe lekwe lekwe. Ọ wụ mee onye ahụ awụ ihe eji amara ndị ọzọ atụ. Mana mgbe a na-ebido, mgbe a na-apịkọ ya, ọ na-adị ka enwere ihe dị wrong until ihe aga wrong. Mana ọ dị mkpa ka onye ahụ dị ndụ wee kwuo ihe merenụ na otu o siri mee. Lewenụ nwa agbọghọbịa ọma na ugbo nwa ọma aha ya wụ Rita. Kemgbe 1 week ka vidio na efegharịwara na-efegharị, nlekiri ekweghị m, mmekwa eme ahụ scroll gafere, mmemme gafere mana okweghị m. Aha ya wụ Rita nwa ọma. Unu lewedịrị ukwu nwa ka ebu n'azụ. Ihe ahịa na-akpọ nwa nwatakịrị wụ iyo. Very chubby, very pretty lady. Ka nwa okorobịa kpachara ya, ọ nọ na TikTok na-eme ihe ya dịka ndị ọzọ nọ, every other person nọ na TikTok. Somebody akpachara ya, young man akpachara ya, ya na ya ebuko, ha ekwuo price ya, sọ ọ ga-enye 80,000 naira ke nwoke kwere. Nye ya adreesị ebe ụlọ Nwankwerima ebe ọ ga-abịa. Ya ejikecha gawa di ya. Ọ ya ka eruru n'elu 80,000 asa ga-enye, ebushere ihe ọ ga-eri ma ihe ọ ga-aṅụ. Ya ṅụakwa, ṅụcha, feripụ n'ụra. Nwekere ekwu na ọnụ ọhụ ga nọ, nwa mkpi ala, otu o mechọrọ kwa ka nwanza, akpa ka kpara mma, tọtụrụ this girl, bee ya ihe Awụsa bere suya, chaa ya mkpu na lee, chaa ya ara, chaa ya ihe niile wụ ihe a na-acha acha, chaa ya ga-ere ya 3 million naira. Chukwu emena ebere, aka akparala ya. Ọwụ naanị ya mere destin. Otu a ka echegakwa ndị ọzọ, etu ndị otu ya, etu a mbịaka. Ndị otu ya ahụ now nwekwara ndị ha megekwa. Ọwụta ka ọ dị ka chain of wickedness. Because aka akparala ya na kere. Imagine this young man, mmadụ ole na o mere na destin. Onye na-mgbe ọpụta ya sị enwere enyi nwaanyị, na ya nwere somebody, a girl, ikekwe o fechara ya ọnụ, the girl ya na ya abụọ chọrọ ọnụ. Ọ ga-aga mee ka peace with the girl. Ihe ọbụla ọ ga-eri ya iji mee peace with the girl, ya eme. Uruzie ga-ere ya, were chara, ga gbufuo ya, were ihe ọ na-achara, ihe ọ na-achara ga-ere ya 3 million naira. Ụmụnne m, onye nọ ya gwa ibe ya, ụwa na nọ n'ime ya ugbo agha asachana. Ụwa agha asachana. Nwa 18 years, nwa 20 years, ha bịa, ha na-etu ego mbịaka. Asụ gbuo ha egbuo, asụta anụ mmadụ ha ata, asụ rie ha erie. Ụtọ ọbụla eshigwa amasị nye ha the money. Even nwa 15 years nwechara obi igbu. Ihe nke nsọ ọgwụ ike ọwashi. Onye ọbụla kpachapụ anya. Onye nwere onye toro eto, nwa agbọghọbịa toro eto, owe young girl, owe young boy, ọ pụwa si kwuwe